Ekwentị ife okenye ji awa ofe ife okwu na ụmụaka nwere ike ile agwọ che nọ ife onu ife ntukwu na otu a wee fụ ụmụaka rigo n'elu ọjị a ga-afụ ya. Experience na akọ na uche a na-agụta ya n'akwụkwọ. Ọ ife m fụ ka m na-ekwu. And ịma eziokwu na-afụ ụfụ na arụ na-agba ka agbụsị agbụsị onye agba injection. Ọ bụ anyị wee eze n'Igbo land, abụ nwa eze. Anyị na-ekpu uwe mmadụ okpu ọ bụla eze. Ụmụ anụ ọfịa, ụmụ efulefulelu mma tụrụ ọbụ mma n'ukwu si na na manya abịazi n'Igbo land nche kele onye bụ nna ha. Ụmụ anyị na banish ndị mmadụ si ha pụọ, ha pụọ chee ya pụọ ebe a Igbo otu ọ pụọ. Onye si ha kwue eziokwu ka anyị na-agwa ha. Abụ m ụmụaka asị ụmụazị pụta n'ụzọ n'ihe ahụ na-ejekwa bụ ọnwụ na onye na-eje ọgụ na ọkwa ọnwụ ọmarọ. Eziokwu ka a na-agwa ha. Ikwu eziokwu, eziokwu na-ewe iwe na-arụ. I am abụ m ife a na-akpọ nwa Igbo na-eme nganga echi na mpụkwa. So eziokwu ka anyị na-asị ya. Bịa ụmụ m, oge unu si na anyị ga-enwe Biafra, oge Biafra i were rapụ ife niile unu nwere na Lagos na ife unu nwere na Abuja si na-eme Biafra, wee rapụ Atlantic Ocean ebe ị ga-eje na-akụ nnukwu azụ, wee jee na mmiri mmiri igwe mmiri mmiri eze na Nnewi small pond ebe azụ na-adịrọ ha. Ụmụazị amakwa ife. Okay, another one. Ị jụọna ka anyị ga-esi wee nọ na Biafra? Ị jụọna South Sudan? Ịmaba South Sudan ọ ga-abụ a child's play. Egwu ụmụazị ife ga-eme na South East na asị ya jee jekwanụ kunu jeje. Ndị Enugu ekwena, ndị Abịa ekwena, ndị Ebonyi elu na National Assembly onwe ha na-ekwu ekwuja ha ejeso ndị Hausa eje vote olu ndị Hausa. Ndị Ebonyi ka ekepụtara Enugu out of Anambra State, ndị Enugu chụwa ndị Anambra niile debe a, chụpụ ma teachers ma everything, chụwa mbọsị mbọsị a na-abịa. Ọ chụsịsị ndị Ibede na-echụsịsị ndị Imo, Anambra, Ebonyi, Enugu. Ndị a ka anyị na ha ga-eje ebe anyị ga-atụ onwe anyị na ndụ ifu mmadụ erie na ndụ. Ma m ife m na-agwa gị na owu okoro ịlụcha Abuja 60%, ibudo Lagos ịnaba anyị agbara aka naba ha. Ụmụazị amara ihe ha na-ekwu. Na wanyị nọ ụzọ ije. Ha jegoro gụọ n'akwụkwọ nụ before ilu our level. Ede m akwụkwọ na-akpọ Igbo 25 years after Biafra na 1995. Amụbeghị oge a. Amụọla m ka m agụchala m akwụkwọ. 1995. Obere ebe. Dọọ ndị Igbo aka na ntị si ha kpacha n'anya ụnụ. Emeriri m n'agha, emeriri m n'agha, emeriri m n'agha. Nke ọ bụla emeriri m n'agha, mmadụ mee onwe ọsị na emeriri ya n'agha. Ee, a na-amarginalize ha, a na-amarginalize unu wee jee lụọ 60% of Abuja, na-arụ ụlọ everywhere na Lagos fụra Nigeria. Umelo anasịa anasị enwe ebe a na-akpọ anasịa mbara for ndị Igbo ime ife ha chọrọ ime. Biafra mere anyị pempe omezu ọnụ elu ebe ahụ. Ụtụtụ a na-egbu anụ mmadụ na-ata, ndị ọrụ bụ anụ ewu atabazi anụ mmadụ. Hapụ ife aka.